Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife kpatara na Mr. Peter Obi ejighọkwanụ wee nọrọ ụnyaahụ bụkwanụ 15th of July 2025 enyili fọmalụ onye isi ala bụkwanụ Muhammadu Buhari. Ọnya ka o luzi tata bụkwanụ 16th of July 2025 Mr. Peter Obi wee pụta wee kwuo okwu wee kọwaa ife kpatakwanụ na ọnọghọ kpọmkwem na ya bụ ụnyaahụ enyikwanụ fọmalụ onye isi ala bụkwanụ Muhammadu Buhari, maka na dịka ọ dị kịta anụnwa na ọtụtụ ndị mmadụ ebidogokwanụ wee na-atamụ wee na-ekwugasị ọtụtụ okwu dị iche iche. Onye nke a sịkwanụ n'ọfọmara Ariwa Youth ọ pụtago wee na-ekwu okwu na ọkwa onye nwa na ya hand over Nigeria n'aka a na-abịaghịkwa n'akwamozu Muhammadu Buhari na ya bịazienụ ka amalụ ka o yi esi wee chekwanụ Naijiria, na ọ bụkwanụ na ndị ugwu Hausa atinyeghịkwanụrụ ya vootu fa wee nọrọ wee na-akọgasị ife dị iche iche wite ata amakwa n'ife kpatara na Mr. Peter Obi abịakwanụ ya bụ mmemme akwamozu. Ọkwa ya ka fano wee na-ekwu ife anụnwa, ọbọkwa sọsọ ya bụ Ariwa Youth na-ekwu ife a, ọtụtụ ndị mmadụ nọkwa wee na-ekwu okwu maka ya bụ ife, onye kwuo nke ya onye nke ekwuo na-asị kedu ebe Mr. Peter Obi nọ na ọkwa ọ na-azụ onye isi ala Naijiria, o wee bụ na-akwado Muhammadu Buhari afụghọzia. Mana ya ka Mr. Peter Obi pụta tata bụkwanụ 16th of July 2025 wee na-agwakwanụ ndị mmadụ ife kpatalụ na ọ nọghọkwanụ na ndụ na ya bụ mmemme akwamozu Muhammadu Buhari, na ya nwetakwanụ ụgbọelu ya ebutekwanụ ebe a na-emekwanụ ya bụ mmemme akwamozu na ya bụ obodo fọmalụ onye isi ala ebe a na-enyikwanụ ya bụ ozu na Kano steeti. Mr. Peter Obi mee ka ndị mmadụ mata na ya azọpụkwana ije na ụdị na ọya anọkwanụ na ndụ na ya bụ mmemme akwamozu, kama na o rutere n'ọdụ ụgbọelu ndị ọdụ ụgbọelu wee disapọịntị ya nke bụzi na o rute nwozi ebe a na-emekwanụ ya bụ mmemme akwamozu. Inezikwa n'anya tata bụ 16th of July 2025 ị ya afụkwanụ Mr. Peter Obi ebe ọ nọzi na be former president Muhammadu Buhari ebe a kwado ya bụ ozu. Ị ya afụkwanụ ebe ọ na-asaịnụ akwụkwọ ebe ọ na-azakwanụ prezidenti iji wee gosikwanụ na osokwanụ wee bịa ya bụ mmemme akwamozu, ebe ọ ya aba asapa akwụkwọ anụnwa echi niile wee na-afụkwanụ na Mr. Peter Obi sokwanụ wee bịa ya bụ mmemme, na ife onu fụlụ ebe ọ na-asaịnụ kịta bụkwa na afa ya ka ọ na-edenyekwanụ n'ime akwụkwọ anụnwa. Ọ ya bụ oge ọbụla asapa elejista ka mmadụ ndị bịakwanụ ya bụ mmemme akwamozu na ya afụkwanụ afa Mr. Peter Obi na osokwanụ wee bịakwanụ ya bụ mmemme akwamozu, na Mr. Peter Obi abụọkwanụ mmadụ ya bụ na ife mere na ya afụ ya ebe a na ọ na-agadu ndị ezighi anya bịa. Ọ bụrụzie nke anụnwa metụtakwanụrụ ya n'ọbụ ọkpa ịmakwanụ ndị otu ndọrọ ndọrọ ọchịchị ibefa bụrụkwuo mmadụ dịka Muhammadu Buhari bụkwanụ former president. Ndị mmadụ eche na Peter Obi ya na ebe ahụ ka fanọ nya bụkwanụ on 15th of July wee na-akọgasị ọtụtụ akụkọ nke bụ na ndị mmadụ makwanụ na Peter Obi na-eje eje na oyi enwerili ife kpatalụ na ọ bịakwanụ ya bụ mmemme akwamozu na ndụ, na Mr. Peter Obi na-ejekwanụ nke akpọghị ya nke ezighi ya ma ya bụrụzikwanụ nke anụ ọ na-eje mana nke ndị ogbenye onwe dịrị ebe ọha eje ma ebe ụlọ gbara ọkụ ma ebe ndị Fulani gburu mmadụ ma ebe a na-agba nkwụ ma ebe a na-agba akwụkwọ ma ebe a na-eme ife dị iche iche ma ebe a na-akwụ ozu ma nke eziri ya ma nke ezighi ya unu na-afụrụ ya n'ihu akwụkwọ ka ọ na-eje. Ma nke o jecha na Benue steeti mgbe ndị Fulani wakporo ndị Benue steeti Reverend Fada n'ebe ahụ na-asị ya na eziri ya nya bịa, onweghị nke ọhịa eje ole esizikwa na ọ bịara ụnụ anabataghị ya nya bụkwa na ụnụ anya afụzikwa ya ọzọ, mana ọ bịa hakwa na ụnụ nabata ya ụnụ ama na ọya da abịa na ụnụ ya da afụ ya ole esi na ụnụ asịkwa na ike unu ji afụ ya agwụgo unu. Ọkwa ya bụ na ọbịa debe maka ndị na-afịrị ọnụ na Peter Obi anọghị na ya bụ mmemme akwamozu kedu ife kpata na afụghị ya na ntu a ka o ya esi wee nekọta obodo anyị bụ Naijiria anya. Ụnụ afụgonu na Peter Obi awuchigonu ọ bịagonu ọzago prezidenti ọ ya achịkwanụ Naijiria anụnwa ka unu zukwa n'ike ọ ya achịkwanụ Naijiria anụnwa ọ ya abụ ọbụrụ o nwere ife unu na-eche ka unu chedebezikwa anya ya na ọ chịghị ya taa na ọ ya achịkwanụ ya echi. Unu n'anya unu ya afụkwanụ na ọzago afa na ndị bịalụ mmemme akwamozu Muhammadu Buhari. Ọ kọwapụtagokwa anụrụ unu ife kpatalụ na unu afụghọkwana ya na ndụ na ya bụ mmemme akwamozu former president. Unu afụgonu na ọ bụghị nyanwa ka o si n'aka nọ ndị na-anya ọdụ ụgbọelu, ọ bụghọkwu nyanwa ka o si n'aka nọ ka esi wee kakwa ya bụ mmemme akwamozu nketa nke echi, maka na unu mana ya bụ former president Muhammadu Buhari na ọnwụ na 13th of July 2025 na London.
o ruo 14th of July ndị ugwu si na ya akwa ya on 15th of July na ya bụ 15 a na-ekwukwa bụkwa mbọsị ahụ kwa ka a esi London bunata ya, mbọsị ahụ ka a eburukwa ozi ya jee na steeti fa, mbọsị ahụ ka a enyikwu ya. Ụnụ afọ ọnọdụ ndị ugwu ọsịsọ na fa ahụ eme ka ndị be anyị ya bụ ebunatazie aka awa mmontu 2 months onye ọbụla akwado ka a esi wee jee akwamozu na nke fa abụ na fa hakwa ebu mbekwu edebere ọla n'okwu ebunata ha kwa na enyi ga enyi ya. Ọ bụzi na ndị APC ebukuchago flight niile maka na fa nwa mana akwamozu nọfa n'ọbụ ọkpa, kedụzi ka ndị pati ndị ọzọ ya esizi wee buku flight nke fama na akwamozu na-aka ga aka fama na onwere onye ya anwụ ọ bụrụkwanụ m kwuru n'ọkwa ife mfụ na kọmentị ka nna akọrọ ụnụ maka ndị na-akpọ Peter Obi n'elu na-akpọ ya n'ala. Ụnụ fụzikwa na ọbịagokwa anya bụ mmemme akwamozu denye afịa ya n'akwụkwọ ma kọpụtakwa nụrụ ụnụ ife kpatalụ na ọ nọhụkwana na ndụ na ya bụ mmemme akwamozu fọma prezidenti Muhammadu Buhari. Ekenekwanụ m ụnụ, udochianụ.